Ndewonu! Ọkwa unu ma na a bịa n'asụsụ Igbo, e nwere ụfọdụ mkpụrụ okwu yiri onwe ha mana nkọwa ha mee gịnị? Dị iche. Ọ nya mere eji ejiri akara were egosipụta mkpụrụ okwu ndị ahụ ka eji wee mara ihe gịnị ihe onye ahụ na-ekwu maka ya. Akara ndị a bụ akara elu, akara ala na akara ntụda. Ụfọdụ mkpụrụ okwu ahụ dịka ndị a ịma atụ akwa, akwa, akwa. Ha yiri onwe ha mana gịnị nkọwa ha mere gịnị dị iche. Iji wee gosipụta ihe onye ahụ na-ekwu, a na-etinye ya akara. Ugbu a nụnwa, ị ga-anụ etu esi eme gịnị etu esi akpọpụta ha. Akwa, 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 akwa. Hụ na ahụ mkpụrụ okwu ndị a ha yiri onwe ha mana nkọwa ha dị gịnị dị iche maka gịnị etinyere akara iji wee gosipụta ụdịrị ihe mkpụrụ okwu ahụ na-eme gịnị na-akọwapụta. Ọkwa o dogo gị anya ugbu a nụnwa. Okay, ka emesịa.